We have Igbo language, still on adjectives. Last time we learned about how nouns precedes adjectives. But today we are going to see how adjectives precedes noun. Ihe anyị na-akọwa bụ na anyị amụọla otu aha bụ ụzọ. Aha agacha, nkọwa aha esote ya n'oge gara aga. Mana tata anyị ga-abịa mụọ otu nkọwa aha ga-ebute ụzọ aha esochie ya azụ. For example, English Igbo, bad person, ajọ mmadụ. Mana oge gara aga anyị hụrụ ya dịka mmadụ ọjọọ. Mmadụ ọjọọ maka a bụzi ajọ mmadụ. Ha na-agbakwa ofu ihe. Nice father, ezigbo nna. Good character, ezi agwa. Tall boy, ogologo nwa okorobịa. Short hair, obere ntutu isi. Short book, obere akwụkwọ. Large cup, nnukwu iko. Small plate, obere afere. I nee anya ị ga-ahụ n'ebe a na nkọwa aha bụ ụzọ tutu aha na-esote. That is, you have adjectives before nouns. That is what we are trying to explain here. Ọ ya tụsara anyị ozi a ka ọ gaa viral. Sonyere anyị na YouTube na Rejoice Chinwendu Special TV. Ka emesienụ.